bụ ndị nọ n'ụlọ ọgwụ nwunye kwa ha ọfana ka na ọkwa ma nwunye ya gbachite nwa nwunye aka gbuo ha nche niile ma azụ ancha dị ụlọ ọgwụ kịta so anyị na-ayọ gọọmenti ka e nyere anyị aka na onwe ya mere ndị udo ga-achị ha na-eme a na-eterọlaizi anyị oge ọbụla anyị nọ n'ilo ọ bụ ihe a ka anyị ya apụta biko na Disemba nke akwa. Ndewonu ụmụnne m ndị Igbo ndị ọma njem ọnụ, ekelekwa m unu ebe nsi ewetara unu ozi a bụ n'ụlọ ozi ndị sim.si ha asịrị FM. Aka m bụkwa nwanne gị nwoke 042 Solex, onye akụkọ ụwa. Ihe onyonyo a ị na-ahụ n'iru ebe a bụ ozi nke si na obodo Ọka Etiti nke nọ n'ime okpuru ọchịchị Idemili South na steeti Anambra wee pụta, bụ ihe onyonyo na-egosi nwoke a onye akọwara dịka onye na-akpa ụgbọ keke ya na nwunye ya ndị nwetara onwe ha n'ụlọ ọgwụ dịka a sị na ndị ọrụ nchekwa steeti Anambra bụ ndị udo ga-achị gbara ya na nwunye ya egbe. Ha kọwara na ya bụ ihe mere n'agbata Ọka Etiti na Nnobi, ma amaghị m ihe na-esere ndị udo ga-achị, amaghị m ndị ọ na-esere ha na ha, ọ nwoke ka ọ na-esere ya na ha ka onye ọzọ ka ha chọrọ ịgba egbe. A sị na mgbọ awụọ nwoke n'azụ wụọ nwunye ya n'aka, ha abụọ enweta onwe ha n'ụlọ ọgwụ. Ogologo kwa dị mmanụ ka mgbede, ya mere buru oche kpụdobe so ma nọrọ ala ka anyị anya na ya bụ ihe onyonyo ma nụrụ ka o si wee gaa na ya bụ obodo Ọka Etiti nke nọ n'ime okpuru ọchịchị Idemili South na steeti Anambra. Ya mere asịla na Solex si kama lere onyonyo ya. Biko ihe a bụ ndị keke Ọka Etiti nọ n'ụlọ ọgwụ Fatima kịta. Ihe a bụ onye otu ya na-anya keke ndị udo ga-achị gbara egbe this afternoon saịdị oke Ọka Etiti na Nnobi ebe nwere one car wash a na-agba egbe. Onye bụ ya na Fatima Hospital. Uru n'anya kịta ọnụ ya afụ ya niile ebe na Fatima ka ọ nọ. O bukwa pasenja wit ndị sista obu na keke were ejere onwe ejide a nwoke mmadụ gbalịsicha ọ nọ n'ụlọ ọgwụ kịta ọ nwere ihe o mere. So onye ka nsị ka ntị vidio na ka ọ gaa viral ka afọ ya ka na-eme mmadụ ịtọ mbọsị ya gbakwara ofu onye otu anyị na Bliza si gbapụsị ya tapolin ya mgbọ gbaa ndị obu n'azụ olukwa na ide anyị mbọsị ya gbakwa ofu onye otu anyị ka daivụ na gota ọ bụ na daivụ aka agba ukwu ya gbawu tata kwabụrụ nnukwu ọga anyị a akwa achụ okwu ji nwa were anyere onwe keke ka a jidekwa gbalịsikwa n'ehifie a nje ka nsị ka ngosi ụlọ ka hapụ ịbụ ya na-ekwu n'ọnụ. Onye ndị a bụ ndị Ọka Etiti bụ ndị nọ n'ụlọ ọgwụ nwunye kwa ha ọfana ka na ọkwa ma nwunye ya gbachite nwa nwunye aka gbuo nwunye ya obu na moto ahụ ise moto ahụ lekwa sọ mgbọ juru ya mgbọkwa n'azụ ya kwa ewechakwara ya mgbọ ha nche niile ma azụ ancha dị ụlọ ọgwụ kịta. So anyị na-ayọ gọọmenti ka e nyere anyị aka na onwe ya mere ndị udo ga-achị ha na-eme a na-eterọlaizi anyị oge ọbụla anyị nọ n'ilo ọ bụ ihe a ka anyị ya apụta biko na Disemba nke akwa. So biko onye ka ji sie ya ka etinye vaịla ka onye ọbụla wee na-afụ ya. Ọkụ ikirichala ya bụ ihe onyonyo. Na mbụ ana m asị ha bụ ndị nwere mmerụ ahụ, ana m asị ha ndo. Ana m ekpekwa n'osi ka Chineke nna nye aka na dịka ha nọ n'ụlọ ọgwụ na na-enye ha ọgwụ ka ha na-agbake. Wee na-asịkwa ndị gọọmenti steeti Anambra, gọvanọ Charles Chukwuma Soludo ya na ndị ọrụ nchekwa dị n'aka na ya bụ steeti, karịsịa onyeisi ndị agụ na-eche mba bụ Maazị Ken Emeakaye. Ana m asị unu tinyekwa anya n'ihe a niile na-eme, unu nyonyekwa anya n'ihe a niile na-eme ma tinye ọnụ na ya. Unu kpọkwa ndị unu nyere ọrụ oku. Ọ bụrụ na o nwere ụfọdụ ọzụzụ unu na-enye ihe unu nyegharịkwa ha ya bụ ọzụzụ ma kọwara ha ihe bụ ọrụ ha, maka na ihe a niile na-eme nweziri ka ya bụ ihe na-adị. Nke bụ eziokwu bụ na mgbe ewepụtara ya bụ otu ọrụ nchekwa udo ga-achị, ndị Anambra niile makwa ka nsị mmirikiti ndị steeti Anambra nwere obi aṅụrị maka na ọ bụ atụmatụ dị mma nke gọọmenti wepụtara iji wee chụọ ọnọdụ ala dị mma ọsọ ma chụọ ajọ ọnọdụ nchekwa ọsọ n'obodo ma mee ka obodo dị mma, ka udo dị n'obodo. Anyị ahụlakwanụ ụfọdụ ọrụ ọma nke ha bụ ndị otu ọrụ nchekwa na-arụ, maka na ebe ọbụla enwere ndị ọjọọ enwekwara ndị ọma. Mana ọ bịaziri wee dị mwute si na kwamgbe
na anyị na-ahụ ihe onyonyo dị iche iche na-efepụta bụ ọrụ ọjọọ nke ụfọdụ n'ime ya bụ ndị otu na-arụ. Akọchakwanụ ya ka akụkọ n'efere mba ụwa otu a, nke ahụ aga, echi ịnụkwa ebe ha rụrụ ọzọ. Ya bụ ihe na-abịazi na-emebi atụmatụ ọma ọbụla makwa na ọrụ ọma ọbụla nke gọọmenti bụ n'uche ịrụrụ ndị obodo. Na-asị otu n'ime ihe m na-ahụta dịka ihe bụ ihe kpatara ihe niile a na-eme ugbu a bụ nke mbụ bụ na onye mbụ mejọọ asị ngwa ka agbaghara ya abachara ya mba. Onye abụọ ga-emejọkwa asị nwekwara ngwa ka abara ya mba, imeta ya agbaghara ya. Ndị ọzọ ka na-ahụkwa. Mgbe ndị ọzọ nwere ajọ obi otu ahụ hụtara na onye ọbụla mere ajọ ihe n'ime ndị otu ha na onweghị ha na-eme ya, ịhụzịa ọtụtụ n'ime ha amalitezie igosi ajọ agwa. Tupu eme ihe na-eme, ndị na-emebi aha ya bụ otu ọrụ nchekwa akazịa nkụ ebe niile. Ọzọ dịkwa ka ibe ya, uche m ka m na-ekwu ugbu a, ọzọ dịkwa ka ibe ya m na-ahụta ka ihe so na-akpata ihe a niile na-eme bụ na anyị amarala na ya bụ otu udo ga-achị ya na otu ọrụ nchekwa ndị ọzọ dị iche iche ndị gọọmenti wepụtarala n'ala anyị dịka ndị ebube agụ, na ha na ndị wepụtara ya bụ ndị gọọmenti makwanụ ndị gọvanọ ahụ ndị wepụtara ya na-awụnye ihe akpọrọ private security groups n'ime ha, wee wụkọọ ha ọnụ ka ha rụkọọ ọrụ. Ihe dịka ndị otu Asari Dokuboha, ndị Amama Soldiers na ndị otu ha, na ụfọdụ ndị otu ọrụ nchekwa ọzọ bụ private security network dị otu ahụ. Ụfọdụ ndị gọvanọ anyị na-awụnyekwa n'otu ọrụ nchekwa ha. Ma ọ bụghịkwa ihe jọrọ njọ nke otu ahụ gọọmenti ịchịta ndị private security group wunye na otu ọrụ nchekwa steeti ya, ma ọ bụrụ na gọọmenti niile na-eme ya, ma federal gọọmenti ha na-achịtacha meshinarị. Ọ bụrụ na ha na-ahụta ya na ajọ ọnọdụ nchekwa nọ n'obodo ha karịrị ha aka, ha chọọ ndị ga-enyere ha aka, kwụọ ha ụgwọ. Mana tupu ịchịtawa ndị dị otu ahụ, ọ dị mkpa ịma ụdị ọzụzụ e nyere ndị ahụ ị na-achịta bụ private security group ị na-achịta ka ha nyere gị aka n'obodo gị. Ọ dị ezigbo mkpa ịma kedu ka ha si wee kwado, kedu ka esi wee kwado ha site na mbụ. Ha makwara ihe bụ ọrụ ha, ka ọ bụ nnọọ na-ebunyere ha egbe, ihe ọbụla ha hụrụ ha gbaa. Kedu ihe m ji maka ya wee na-ekwu? Elere m anya ihe dịka obodo South Africa, na South Africa bụ obodo ihe gbasara nchekwa doturu anya n'Afrịka, ka anyị hapụ imewe na ala bekee. Wee mee obere nyocha bụ little research, wee na-achọpụta na South Africa nwere ihe karịrị otu ọrụ nchekwa 15,000 bụ over 15,000 registered private security companies na ya bụ obodo, nke ma ndị nkịtị ma ndị companies ma ndị gọọmenti ụfọdụ nọkwa na ya bụ South Africa jikwa wee na-echekwa obodo ha. Mana ka anyị gụpụta ụfọdụ ihe gbasara ya bụ security companies, private security companies na-arụ ọrụ na South Africa. Ha sị, the private security sector in South Africa is one of the largest in the world, driven largely by high crime rates and demand for safety services. Estimates vary depending on the source and year, but more recent figures from regulatory and industry reporting show 15,000 registered private security companies as of year 2023, with growth continuing into 2024. Other contemporary industry reports put the number at around 16,000 to 19,000 companies operating across the country. Various older figures and summaries suggest numbers in the 9,000 to 11,000 range, reflecting past years and different reporting methods. Approximately 15,000 to 19,000 private security companies are active in South Africa in the mid-2020s. In addition, there are millions of registered security officers with hundreds of thousands actively employed. Key areas where private security companies train their workers. Maka ihe na-achọ na research abụ
kedu ihe ahụ dịcha mkpa, kedu ebe na ụdị ihe bụ ọzụzụ ekwesịrị ị na-enye onye ọbụla akpọrọ onye ọrụ nchekwa tupu ebunye ya egbe, maka na ọ bụghị nnọọ naanị onye mara agba egbe si bunye ya egbe na ọ ghọọla onye ọrụ nchekwa. O nwere ụfọdụ ọzụzụ ekwesịrị ị na-enye ha ka ha mara na ọ bụghị sọsọ ịgba egbe bụ ọrụ ha. Ka anyị gaa n'iru. O wee sị, training for security personnel in South Africa is regulated under the Private Security Industry Regulation Act. All security officers must complete accredited training before they can be registered and employed legally. Core training requirements. Private security workers receive structured training that covers multiple competency areas, typically aligned with PSIRA, being that Private Security Industry Regulation Act. Or I say grading levels from entry level to advanced roles. Common training topics include 1. Foundation Security Basics. Abịa na ya bụ foundation/security basics. Or say role and responsibilities of a security officer. Kedu ihe bụ ọrụ onye akpọrọ onye ọrụ nchekwa. Legal framework and legislation governing private security. Ịkụziri ha iwu dị iche iche nke na-achịkọta ya bụ ọrụ nchekwa nke enyere ha n'aka, kedu ihe o nwere ikikere ime na ihe ọ na-enweghị ikikere ime. Observation and reporting procedures. Ịchọpụta lekwa ka ogbe si wee dị ma nye ndị nyere gị ọrụ ozi si lekwa ihe ịchọpụtara n'ogbe. Patrol, access control and crowd management. Ihe gbasara abịa ebe nwere igwe mmadụ, ma ndị na-akwanyere onwe ha ugwu ma ndị na-akpa aghara, kedu ka ị ga-esi wee mee ka udo dị ebe ahụ na-emerụghị onye ọbụla ahụ maọkwa na-enweghị onye ọbụla emegidere n'aka. Ọtụtụ ihe dị bụ ọzụzụ a na-enye ndị ọrụ nchekwa. Ọgwụbekwa. Number 2, ọ sị safety, health and emergency skills. Under it, ọ sị gị basic first aid. Onye merụrụ ahụ, kedu ka a ga-esi enyere ya aka tupu ebuga ya waya ụlọ ọgwụ maọkwanụ tupu ndị ọrụ ahụike abịa. Asị fire safety and firefighting techniques. Onwe ebe ọkụ na-agba ụlọ, kedu ka ha ga-esi enyete nwa aka. Asị occupational health and safety principles. Radio and communication skills. Izikọrịta ozi na ndị otu ya. Number 3, ọ sị tactical and specialist skills. Crime prevention strategies. Use of security equipment. Firearm competency and handling for armed officers. Crowd control and conflict de-escalation. Second to the last angle, ọ sị firearm competency and handling for armed officers. Ihe gbasara egbe. Ọkwụnụ hụrụ na ọ naanị otu ugbo ka ọ batara n'ihe a niile na-agụ ebe a. Ihe dekwara ebe a ka gbadawara, mana naanị otu ihe dịka ya bụ ihe gbasara igba egbe bụ nnọọ otu n'ime ọtụtụ ọzụzụ a na-enye ndị ọrụ nchekwa tupu ebunye ha egbe. Mana be anyị bụ nnọọ onye ọbụla gbanwere egbe, ngwa bunye ya egbe, chinye ya akwa, ọ ghọọla onye ọrụ nchekwa gọọmenti, a na-emebi aha gọọmenti ụbọchị niile. Unu tinyekwa anya na ya bụ ihe. Nke ikpeazụ a m gụrụ ebe a sịrị crowd control and conflict de-escalation bụ ihe gbasakwara ịpụta ebe nwere igwe mmadụ, onwe ndị na-akpa aghara, a ga-enwerịrị ndị kwanyere onwe ha ugwu. Kedu ka ị ga-esi ahazi ya bụ ọnọdụ ka a hapụ inwe onye merụrụ ahụ maka enwekwa n'udo ma onweghị onye megidere n'aka. Onye ọbụla na-achịpụta otu ọrụ nchekwa, unu tinyekwa anya n'ihe a niile m gụpụtara ebe a. Ọ ka buru ibu ma gbadawa, mana anyị enweghị oge, ma aga m ejedebegodi ebe a. Gị onye na-egere akụkọ ụwa m, ịmara nletu esi eme ya, denyere ebumnuche gị otu si hụ ya bụ ihe nke ikiriri ugbu a na ngalaba okwu, ka ịmara uche gị n'ihi na uche onye adịghị ya njọ. Daalụkwa gị onye na-eso eburu anyị esonye. Ekelekwa m gị wee na-asị gị jide ka iji. Onye asị ya jide ka o ji, ịmara na nke o ji kacha mma. Ekpere m bụ na Chineke nna ga na-anọnyere gị ọpụpụ gị na mbata gị, na-etinyere gị aka n'ezi ihe niile nke na-eme. Gị taa bụkwanụ mbụ ị na-ahụ ihe onyonyo anyị. Asị gị nnọọ. Onye gị na ya ka nọkwa bụ 042 Solex, onye akụkọ ụwa n'iru akwụkwọ efere mba ụwa.
ya mere ọ bụrụ na ka m mere dị gị mma n'obi nwanne biko ọ bụ na Facebook na Instagram ka na ahụ onyonyo pịara m folo, ọ bụ na YouTube ka ị na-ekiri ya bụ ihe onyonyo pịara m sọskraịb ya na mgbịrịgba anya n'akụkụ ka ị nwee ike na-enweta ihe onyonyo ndị ọzọ m ga na-ewetara gị n'ọdịnihu. Igbo ndị ọma njem ọnụ, Igbo mụrụ nze m ọzọ, ekelekwa m unu wee na-asị na ọ ga na-adịrị unu niile mma o. Ise ngwanụ tụsawara m ihe onyonyo a na-atụsara m ya bụ ihe onyonyo na-apịrị maka na share button ya mara gị mma onye nke m. Udo dịrị unu.